Ekwekọ amagba Igbo ezukọ ọnụ. Ọ bụ gịnị mere ekwe ji kụọ n'obodo? Ọ bụ ihe ukwu mere n'ụbọchị ahịa ukwu. Ihe ukwu mere na be anyị bụ Igbo. Obodo bụ sọ mma. Obi Chineke n'owo ya. Obodo agọziri agọzi ya na Igbo. Obodo nke m. Igbo ndị ọma na-ege ntị. Ọmụ bụ Maazị Onyekachukwu abịakwa m ọzọ. Unu mana awa ada agba ọsọ efe na nkịtị. Ihe mere Maazị Onyekachukwu ji wee gbapụtakwa taata bịakwa ịgwakwa unu okwu ọzọkwa. O wee bụrụ maka ihe na-eme n'ala Igbo tigbuo zogbuo na ntọrị niile na-eme n'ala Igbo. Ya bụ ihe wee wute m. Wee sị na m ga-abịa gwa ọha na eze na ya bụ ihe adịwagokwanụ too much. Maka na ndị be anyị si na nteko karịakwa na aka ọchịbọ ya. Na-asọgịtakwa eze ya na-ekporo nkata gwa ya okwu. Aka na-ekwu na Enugu steeti bụ the most peaceful state in the country. O wee batakwuo n'Enugu steeti. Taata ene na-agbagburu ndị mmadụ ebe nke echi ene na-atọrọ ndị mmadụ ebe nke ene. O wee tọrọ na-agbadata na-abachaziba n'ime obodo. Ebe osisi wee kazie njọ bụ to the extent na nke anyị nụrụ mere n'ebe sometime ago bụ na achị na-atọrọ mmadụ ma nakwa ransom yet afụghọ ya ahụ ruo taa for over 2 months. Ya wee bụrụ ihe mwute. Iwe na-ejekwa n'ụzọ Nsụka efu ihe a na-eme mgbe ọbụla a na-atọ mmadụ gbada saịdị ojibo oge na Old Road. Efu ihe a na-atọ ndị mmadụ ebe a mgbe ọbụla atọrọ mmadụ atọ mgbe ada ejezi ụzọ Nsụka ị bịa n'ebe Four Corners a na-akọkwa ofe aka a na-atọ ndị mmadụ. Wee na-achọ igwe unu na ihe na-egbu ọtụrụ dịka ọtụrụ n'ukwu. Ọkakwa mma na anyị gwara ụwa ya eziokwu. Then aka na-achị Enugu steeti na ndị anya ya na-achị wee wetara unu okwu a wee na-asị na oke ya dị anọkwa n'ụlọ ewu amụọ n'ọgbọ. A wee na-ayọ ka aka na-achị Enugu steeti na ndị anya na-achị wee mee gịnị welite ụkwụ save the citizens of this state. Maka ihe m ji ekwuru ihe abụọ ndị be anyị niile ụfọdụ ndị na-eme na ọgbasahọ na ọgbasahọ ọkụ evuru ozu onye ọzọ ọ dịka evuru kwụ nkụ. Ụfọdụ n'obodo oyibo na-eme na ha na outside evukwere nwunye gị ma ọ vụrụ mama gị ma ọ vụrụ papa gị ma ọ mụọ nụrụ ọkụ ma ọ bụ anything a ga-eme ịghọta na ọ ga-eru gị n'ahịa. So biko onye ọbụla ga-ebini now. Ụmụ Igbo binie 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 ọkụ dara ibuba yi ya ye ma ncha. Ọ bụ na emeketekwe ma aka onye ọbụla wote nke oji ka idozie be anyị ma onye ukwu ma onye nta achụ mere ka ma ọ nọ n'ụzọ ma na ọ nọ n'ama na anyị ga-azọta na be anyị o maka na achị na nchịkwagodo ofu na ọ ga na-ebu akpị. Ọ bụ na emeketekwe na-asị na gịnị mere opunu ụkpa na-agbara be nna ya ọsọ. Is a high time we rise because that the worst thing ga-eme nwoke Igbo bụ mgbe ị ga-anọ abata be gị kee ga-agbụ jide nwunye gị maọbụ ụmụaka gị maa ha enu n'ihu gị. Ya bụ the worst thing ga-eme Igbo nwoke Igbo. Maka na nwoke Igbo nwere ike ọsọ abụ n'ochi ka o ji ọ nọrụ n'iru ụlọ na ya na ndị agha na-anụ ya ndị be echi na-azọ ụlọ gba ọsọ o sevu ya na famili ya ma na-emegoro ya ga-emega. Ọkwa ka nna asị ka Igbo kunie maka na ya bụ ihe eruo ka ọ ga-echi wee ru n'ọgwụkọ ọha m n'ọnụ o ndị be anyị ya bụ ihe erukwenu tigbuyoko ya ka dịkwa ga-arịkwa n'owu oye o oke ya na ịkara anọ n'ụlọ ewiwe mụọ n'ọgbịrị ọbịa aka na gịnị bụ ihe ndị Igbo ji nke na-eburu chukwu na-eghe eke ewere oke ndị dịka mbụ ndị ebetevula okwere ndị dịka mbụ ndị emetevula ekwere mmadụ dịka agụ iyi ilo nsi ndị eche na Naịjirịa na-agara owu oye a sịkwa aka m ekwe moto dịka ọdịmegbu Ochukwu o ndị Igbo nwunye m a sị na nchi nwekwa na anọ ga na-ebu akpị ọsọ anyị kana ya. Maka na ọ bụrụ mgbe okoro na-eje ọgụ be ndị mmụọ ma eburu ọgụ jee ebe ndị mmụọ. Asị ma ọ bụrụ mgbe okoro na-eje ọgụ be ndị mmụọ ma eburu ọgụ jee ebe ndị mmụọ. Nwaanyị agịrị nwaanyị ụzọ amaka bịa wụ n'ụzọ ama nta n'Igbo. Ndị Igbo na-ekwu m okwochi na adịdị egbuo mbụ onye ọbụla ike eke ya bụ ihe eru okwenu ka ochie eru ya bụ okwu erukwenu tigbuyoko okwu okwe ka ochie eruo anyị azọwa ụwa anyị onye ọbụla ka pụtakwana ka anyị dozie obe anyị ọka ọ dị.